Jesus smile on me, oh, oh, oh. Hey, obi na-eme m jigijigijigi. Butterflies in my belly, obi na-asọ m, oh, oh, oh. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, oh. Like a little baby. You watch over me, oh. You know they carry me, they play, oh. Ah. A blameless life is ripe old age. A righteous man, though he die early, will be at rest. For old age is not honored for length of time, nor measured by number of years. But understanding is greater for men, and a blameless life is ripe old age. There was one who pleased God and was loved by man, by him. And while living among sinners, he was taken up. He was caught up, lest evil change his understanding or guilt deceive his soul. For the fascination of wickedness obscures what is good, and roving desire perverts the innocent mind. Being perfected in a short time, he fulfilled long years, for his soul was pleasing to the Lord. Therefore, he looked him quickly from the midst of wickedness. Yet the people saw and did not understand, nor take such a thing to heart, that God's grace and mercy are with his elect, and he watches over his holy ones. The word of the Lord. Ka mkpụrụ obi ya zuru ike, ka mkpụrụ obi niile nwụrụ anwụ, ka mkpụrụ obi gara aga, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Jesu mere ihe ebere, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Anyị ga-ete another hymn, hymn 5, page 30. Second reading, a reading from the Acts of Apostles, chapter 10, from 34 to 43. He is the one ordained by God to be judge of the living and the dead. In those days, Peter opened his mouth and said, "Truly, I will see that God showed no partiality, but in every nation, anyone who fears him and does what is right is acceptable to him. You know the word which he sent to the sons of Israel, preaching good news of peace by Jesus Christ. The word which was proclaimed without order, beginning from Galilee, after the baptism which Jesus preached. How God anointed Jesus of Nazareth with the Holy Spirit and with power. How he went about doing good and healing all that were oppressed by the devil. For God was with him, and we are witness to all that he did, both in the country of the Jews and in Jerusalem. They put him to death by hanging him on the tree. But God raised him on the third day and made him manifest, not to all the people, but to us who were chosen by God as witness, who ate and drank with him after he rose from the dead. And he commanded us to preach to the people and to testify that he is the one ordained by God to be judged by the living and the dead. To him, all the prophets bear witness that everyone who believes in him receive forgiveness of sin through his name." The word of the Lord. Mkpụrụ obi azụike na mkpụrụ obi ike maka mkpụrụ obi gara aga na mkpụrụ obi ezuru ike na ndokwa. Anyị ga-take another hymn. Hymn 3005, Go Paradise. Page 35. Oh, According to the Matthew 5, 1 to 12. At that time, see the crowd, Jesus went up to the mountain. And when he sat down, the disciples came to him, and he opened his mouth, and taught them, saying, "Blessed are poor in the spirit, for they shall what I be the kingdom of God, kingdom of heaven. Blessed are those who are poor, for they shall comforted. Blessed are those the meek, for they shall inherit the earth. Blessed are those who hunger and thirst for righteousness, for they shall satisfy. Blessed are the merciful, for they shall obtain mercy. Blessed are the pure in heart, for they shall see God. Blessed are the peacemaker, for they shall be called the sons of God. Blessed are those who are preaching for the righteousness, for the sake of their kingdom of heaven. Blessed are you, when men revile you and persecute you, and you utter all the kinds of things evil against you falsely on account. Rejoice and be glad, for the reward is in heaven." This is the gospel of the Lord. Praise the Lord. Hallelujah. Chineke ọfụma, okwukwe na-enweghị ezi ọrụ nwụrụ anwụ. Amen. Ka mkpụrụ obi azụlike ekpere gara aga. Ihe ezulike mere ọ dị nwenu. Ka mkpụrụ ezulike ndokwa. Tata, anyị gbakọrọ nwanne anyị nwoke bụ Azụbụike Nwaokwe. Ọ bụrụ na abịa na tata na onye isi anyị ebe a, ọ gaghị ekweta. Ọ bụrụ na abịa na ihe a ga-eme, ọ gaghị ekweta. Ọ ya ga-ekwu na-asị na mgbe anyị dị ndụ na a na-etiti ọnwụ. Mgbe anyị na-aba mba ndị na-eme nke anyị na-eme nke a, na ndụ ebe anyị ebe a na ọrụ na-esi. Ewee na-asị otu ebe ọfụma. Tupu ebe ebe mgbe anyị gwara president, topic elu, president of the old age. Ọ bụrụ na n'ime oge na-enye ogologo ndụ mana ndị na-ebi na ndụ gị abụghị onweghị isi. Mana ọ bụrụ na ị na-ere ma jee eziokwu, ọma ọma. Taa, a na-ata anyị President Adaobi, President Adis, President Adis. Ị na-agụ amala anyị dị ebe a, ka e gosi. Praise the Lord. Amen. A lot of people in America, a lot of people na Africa, na Nigeria, n'obodo anyị, na steeti anyị. A lot of people adịghị na atọ na-eme. Ọ nwere na politics, ọcha ọcha ọcha. Mana ebe ndị a niile na-ajụ obodo. Ee, ọ bụrụ anyị, anyị nọ ndị. Ọ bụrụ na a tụrụ egwu, ị nwere ike ịga na ndị na-eme n'anya na onye azụtaghị Chineke. Ọ nwere okwu. Life abụọ nke gị, ọ nke gị. Anyị try ya our possible best, make sure na anyị manage ihe a Chineke nyere anyị, manage ya very well. Ndụ anyị, ka ndụ anyị ya bụ dustbin ebute ahụ ya. Ịga na dustbin ịdọba ndụ gị, ọ na-esi isi. Ka ndụ bụ na nna bụ ya abụghị etu a. O nwere ndị mmadụ ndụ ha bụ ebute ahụ ihe ọbụla, everything goes. Ka anyị kwụsị ibi ụdị ndụ ahụ n'aha Jizọs. Ka anyị kwụrụ ọtọ, ka anyị kpee ekpere. Chukwu ọma, abụ ole ị na-echere, Chukwu ọma, onye eziokwu na Chineke ndị ndụ ha ya, anyị na-efe anyị. Maka anyị na-ekwu maka nwanne anyị gara njem, ọ gafere nwaanyị nwere anyị n'ezi anyị. My brothers and sisters, ka anyị bụrụ nwunye Azụbike ma ụmụ ya jefee n'aka Chineke, because ihe nke a mere ha bụrụ obere ife. Ka anyị mepee ọnụ kpọkwuo Chineke ka ọ bịa zụta ezinụlọ a. Naanị Chineke bụ onye ga-agba ha ume. Ekpere, mepee ọnụ kpee ekpere, kwuo okwu ọma n'isi ezinụlọ a maka ihe mere ha bụrụ obere ihe o. Ezi onye nwe anyị na Chineke, anyị ewere ihe omume na ihe Azụbike bụ na-echetaghị n'aka gị ụgwọ. Ya bụrụ ya bịa bụ mara ya bụ chita. Ndị ụmụnne ya niile, ndị ezinụlọ be mmụọ na-enyefe n'aka Chineke. Anyị apụghị ịjụ Chineke ajụjụ nwa, anyị apụghị ịjụkwanye ya ihe o ji were na-etu a. Ụwa anyị bịara na ya nọ na ọnọdụ onye nọ na bus, iwe na bus stop ga-eri ndụ. Nwanne anyị nwoke bụ Azụbike erugo na bus stop ya na ndị ọrụ ndị ọzọ ka nọ na njem. Ka anyị were tinye ezinụlọ ndị mmụọ wee nyefee n'aka Chineke. Ka anyị mepee ọnụ yọọ Chineke amara ya n'isi ezinụlọ mmụọ niile, ka anyị ahụzi ụdị ihe dị etu a n'oge na na ezinụlọ ha. A ga-anwụ anwụ, ama na a ga-anwụ anwụ, mana ọ nweghị mfe nwụrụ ihe iji ya. Mepee ọnụ yọọ Chineke amara ya n'isi ha. In Jesus' name we pray. We cover every member of Oraukwu in Lagos with precious blood of Jesus. We cover our friends, the friends of Oraukwu, all the ga-abịa this way with precious blood of Jesus. We cover ndị ezinụlọ mmụọ niile with precious blood of Jesus. We make a declaration that this burial will be a success in the name of Jesus. That people will travel and come back to Lagos safely in the name of Jesus. That we will never lose anybody on this burial in the name of Jesus. We declare that no weapon fashioned against us shall prosper in the name of Jesus. As mountains surround Jerusalem, so God shall surround us in Jesus' name. O God, oppose those who oppose us and fight those who fight against us in the name of Jesus. We declare that our head is not for sale, our blood is not for ritual in the name of Jesus. Our children will not bring disgrace to our family in the name of Jesus. We are here in Lagos to make it and be prosperous. So shall it be in the name of Jesus. Evil men and women will not see us in the name of Jesus. The blood-sucking demons will not see us in the name of Jesus. As we cover our business, our life, and our family with precious blood. In Jesus' His powerful name we pray. Do something for Jesus. Otito dịrị Jesu. Okwu ile kwuru ndị ekezi bụ na onye nwụrụ ọnwa ahụhụ, onye ọbụla na-ekpe ekpere, ọ maka ndị na-ekpe na-ekpe ekpere, ọ maka ndị ụlọ wee dị ndụ, ị na-akwado onwe gị ọnụ. Onye ọbụla dị ndụ wee gụọ n'aka. Biko, Brother Chike maka ife ha ewere mbido. Anyị ga-abalị na agba nke abụọ n'ihe anyị bịara wee chief ofuolu otu anyị, late Chief Azubike Mọkwere Eze Ugonna. Brother Chike, ife ha ewere ka anyị kpapụ ya ọsọ. Otito dịrị Jesu. Agụ lọtara be Chineke n'afọ nna na nwa na mmụọ nsọ. Ịdịkwa Jizọs, ịdịkwa onye nwe, ịdịkwa eze ebube, ịdịkwa, ịdịkwa Jizọs, ịdịkwa onye nwe, ịdịkwa eze ebube, ịdịkwa. Ike Mọkwe Eze Ugonna from Eze Nnaja Village, Ọraukwu. Ọkwara ọzọ bịa bụrụ onye eze nnaja anyị, onye 51 years elu otu biburu nwụrụkwa. Anyị na-ekwukwa ofu nwa anyị kwa, onye eze nnaja anyị tiburukwa nwụrụkwa anọ ebe 50 51 years ya wee na-alụ. Chineke, ọ dịghị tụpụrụ arịgharị, ọ dịghị tụpụrụ arịgharị n'onwe, mana ọ na-abụ tupu eze na-abịa mpezi anyị, ọ bụrụ na aja na-awa ma aja na-atọ atọ tupu anyị anwụọ. Nwoke dị 51 years, late Azubike Nwaokwere, Eze Ugonna. O tukwabara uju, mana ọ nọọdụrụ ihe egwu. Mgbe ndụ tọbara ụtọ ka ọ ya wụ cancer karịrị. Nna anyị Olisa, kedu ihe abịakwutezila anyị n'aha Jizọs. Biko, amana anyị na-aga n'iru, ndị nwere okwu ma testimony a ga-agwa anyị maka onye otu anyị, late Azubike Nwaokwere, ha wetara anyị afọ ha na tebụl mba. Ndị nwere okwu Chukwu ha ga-agwa anyị, okwu nke mmụọ, testimony ha nwere maka ofu onye otu anyị gabigara onu, late Chief Azubike Nwaokwere, ha wetara anyị afọ na tebụl anyị. Anyị ncha na the general ụmụụga family before ebutọsị ahịa ere, ebutọsị aha, mana ọ bụ anyị ncha bụ ụmụọga ama family, ụmụọga ama kindred na-eze n'anya mmiri dọrọ. Ọ bụ ebe a riri nne m maara ya. Ọ bịakwana ndị eze nnaja onye ụmụọga ama ma ama maka ha na-abịakwute anyị, maka na ọ bụrụ na m ama na nna m mụrụ m jiri ụmụọga ama for not less than 12 years before ọ gafere bụ life patron ụmụọga ama kindred before ọ gafere. So na m machara iberibe n'ime anyị n'otu n'otu. Late Chief Azubike Nwaokwere, mgbe m siri eze nnaja Lagos branch for close to 7 years, otu n'aka na-eweta azụ m ga-eto ofe onugbu, otu n'aka na-eweta azụ m ga-eto ofe ntara mgbe m siri eze nnaja Lagos for close to 7 years. O nweghị mgbe ọbụla anyị kpọrọ okwu ego ọ na-asa anyị. Mkpọtụ kelenu, biko, mkpọtụ kelenu, ọkachasị n'ebe ụmụ nwaanyị anyị nọ, ndị nwaanyị nọ. Iberibe ndị otu anyị ụfọdụ anyị kpọkwasịrị emeela anya bụ ego ha kwere na nkwa wee kere na anyị ga-eme ya bụ empowerment n'ime ọnwa by the grace of God. Mgbe kwuru unu n'okwu n'ọba anyị na-aga, mana ihe m chọrọ ikwuru na Azubike Nwaokwere otu agbaso ihe niile anyị mere na eze n'anya. Ọbịa na-abịakwu meeting ka otu ihe in general ọ na-agbasokwu ihe eze n'anya. Ọ na-abịa nzukọ, ọ mmadụ na-apụta apụta, ọha ezo ezo na arụ. Ọ na-agbaso n'ụka ihe mana ọ bụ eje nzukọ onye ya ọrụ ya ọrụ na ya nọ ọnọ ife niile gbasara ife a na-eme n'ụka. Ọ na-agba ọsọ mkpụrụ obi ọfụma ya na ezinụlọ ya. Etu a ka o si jikwara ma nwunye m ụmụaka ya and ọ bụrụ onye na-ele nsogbu, ọ bụrụ ihe jikwa na ọ bụrụ na ihe so kwasịrị ike. Afụbara m onye na-anọkọtara steeti ebe akpọpụta. Ọ nwere onye otu ọgbọ ha akpọpụtara egwu na Krismas, ọ na ya na wee na-akwụkwọ onyinye ha tọọ o nyere ha tọọ almost one hour. Ọ bụ onye merere ahụ onye otu ọrụ ọ somebody o wutere ma ọ gbara akpọrọ ya n'ike ya Chineke ahụ. Ọ gbara ọsọ mkpụrụ obi ọfụma, fee Chineke ọfụma. Anyị ekpere kpọrọ Chineke ya anabata ya na alaeze ya. Ebe ebe ọ nọrọ ebe ahụ na-ayọtara anyị ayọ anyị ọ na-ayọzi unu na ụmụ anyị ọ hapụrụ anyị, biko na-edu ha na-echeta ha na ekpere anyị. Ebe Chineke kpọrọ ya onye kwa nwunye ya obi ike ọ ya eji wee nye ụmụ ya anya etu a ha na-agbasa ọkwa nne ha ụgwọ ha dịka ọrụ na sọrọ ya. So biko na-echeta na ezinụlọ a na ọjọọ na ya onye ọbụla ka Chineke kwado mkpụrụ obi ya kọrịta ya na eze n'ihi Kraịst onye nwe anyị, na mkpụrụ obi ezuru ike na ndokwa. somebody, God will raise another. What's his name again? Azubike. The Lord will raise another Azubike. He will send forth a helper in Oraukwu. Ọma agbagha ndị Oraukwu n'aha Jizọs. What the Lord is looking unto us is to look unto him. Let's hold him firm. Let us recognize that he's the God of Oraukwu. We have no other God except him. Praise the Lord. So, onye ọbụla nọ ebe a, I want to announce to you, it is time to get yourself prepared. Jesus is coming very soon. Tell somebody by your side that Jesus is coming very soon. Jesus is coming very soon. Tell him again, ya hanata. Tell him ya hanata. It is time we begin to forgive one another. Where will it take you to? The Bible said it appoints a man wants to do what? And once you die, what follows it? The judgment. Whether you believe it or not, it is the judgment that follows you. Also, Reverend Father 10 and Abednego, when pastor 1 million Abednego, also, if you appoint you once you die to stand before him. N'ọkparịta okwu nke mmụọ anyị gwara anyị, biko, ihe ghọtadoro na ayịyọ anyị bụ anyị nwee wee bipụrụ ebe a anyị otu n'aka na-eweta azụ nkwụ m ga-etinye n'ofe mgbe m si eze na ahụ taa maka weta azụ nkwụ weta azụ nkwụ ha aka na-eweta naba azụ nkwụ ọ bịakwa mgbe m kpọrọ ya okwu ọha asa ọsị anya bụrụ n'ụtụtụ ọsị abụrụ n'ehihie. So na anyị bụ ndị eze n'aka anyị ugbu ahụ mana n'ihu elu onye ikpeazụ kọrọ anyị okwu kwuru okwu ka ọ bụ ire anọda Azubike kpọrọ n'aha Jizọs. Biko onye ọzọ ga-agba anyị okwu bụ Brọda Obiora ugboro abụọ. Something to happen, for something to begin to happen. Time, time, time. Okay, address. Our time is up. We are living under grace by now. Even Ecclesiastes 3:1 or 6, everything that happens in this world happens at the time God appointed it to happen. Ignorance of the devices of the enemy. Don't even waste it. Pray to God. Pray to God. The way we like these things, I am telling you, if you go to BBA, you will see a lot of untimely death everywhere. You can wake up this morning, by the evening, you hear a lot of people has gone. Prepare yourself. There's no more time. We are mourning our brother that we just lost. He has run his race. He has run his race. It's there for us. Please, pick the good times with your fellow man. Only if I na-azọ, gụ na mmadụ jiri ife ọbụla nke ọ ebe a na-ekwu okwu kwuru eziokwu wee na gị na mmadụ adị njọ. Akwụkwọ nsọ si na ị na-agafe atụrụ onye gụrụ ya dị n'iru ka ọ na-adaba n'ụlọ n'ihi ga-eje mmiri ị ga-akpọpụta dị atụrụ apụta gị dị n'iru ị ga-akpọpụtakwa ya dị atụrụ ka ọ na-adaba n'ụlọ. Not to talk to say of your brother. Ejike ụmụ si n'ụlọ wee kwuo Abraham was called by God to go to another country and he blessed. Ọgbọ́n for Lot. When he carried the Lot, Lot followed him. Lot then enjoyed the blessings of Abraham. But when trouble wants to come, Lot's people and Abraham wanted. Abraham called Lot, my brother, come, let us settle. We are brothers. The land is so vast. If you take left, I take right. If you take right, I take left. The setting of it, kedu ife na-ese nwanne na nwanne na Oraukwu? Kedu ife na-ese ụlọ ụlọ? Kedu ife na-ese ụmụnna? Na-emesịa m omume dịka nwanne ya, maka amadụ m several times anyị na-ehazi na St. Joseph Kirikiri. Ọ pụrụ ana m, before I will know it, ogolu chicken nye aṅụrị si anya wetere. Ọ bụrụ na o gotebeghị m chicken na harvest, ọ karịgo three times ogonye chicken na ọ bụrụ na anyị na-eme harvest, wee gosi otu ịfụnanya o nwere n'ebe mụ na nwunye na mama nwunye na papa nwunye si wee dịrị. Onye a anaghị achọ nsogbu. Just like I said before, enwere oge ọ nwụrụ, my husband wee jee na street ba n'ọka etiti ebe fadi enwere ndị mechanic na-alụ moto na that street. The persons that were they were discussing about Patrick, na-asị na onye a bụ ezigbo mmadụ, na ọ dị ekwu okwu, na ọ na-achọ nsogbu, na ọ bụrụ na ọ bịa na the street ịbịa bụrụ ife, na ọ bụrụ na ebe moto ya esi wee gafee, he will not disturb anybody. He will just manage and drive past. He will not talk. He will not disturb anybody. He will not claim that I have this or have that. They love him so much because of his character, because of his attitude and because of his nature. O wutere m tata na Mr. Patrick anọrọzi, but we cannot question God, for God knows why he took him at this early age. For anything to happen, there is a purpose for it. God knows why he has called him to come and rest. We cannot question God. My prayer is that God will receive his soul in perfect peace in the name of Jesus. And to you, my daughter, Anulika Eucharia, I want to tell you today, it is true that Patrick, your husband, is no more. But God is there for you. God is the husband of the widow. God will see you through. I thank God that you know your God. You know how to tell your problems to God. And because of that, believe me, you, God will not desert you. God will not disappoint you. God will always be there for you. So what I want to tell you is to hold on to God. Do not cry, because crying will not solve any problem for you. Right? It will create problems. It will create high blood pressure for you. All you need to do is to believe in God. Be strong in the Lord, and the Lord will see you through. Just like my sister, our president said, you may be thinking, how are you going to take care of these small children? Let me tell you, God is here for you, and God will see you through. Weep not, my daughter, for the Lord is there for you. Praise the Lord. Ndụmọdụ o nyere nwunye onye otu anyị bịa rapụrụ anyị and ọ kụpụrụ aka n'ihe chairman ụmụ nwaanyị kwuru, maka na mgbe m kwuru okwu asa ya, ụmụ nwaanyị na-abụ maọbụ ofu onye ka afọ ha banye na list a, maka na nwaanyị bụ ibie, nwaanyị ọbụla bụ ibie na nsọ na ndụmọdụ unu nyere, maka na next stage of life na ịba na nwunye, ịfụ ụmụazị, ịnụ ụmụazị anya site na ha kụziere akwụkwọ ekwuo na mgbe ha chọrọ ịpụ wee ghọọ mmadụ. Ee, biko. Hello. Biko, onye isi ụmụ nwanyị ndị Maoka mata amabilis ụmụ onye ọ na nso mata amabilis ụmụ onye mgbe nwunye onye otu anyị n'ịba ike ma ọ bụ ụlọ akwụkwọ unu bịa weta ntachi. Ndị Mata Amabili, Mata Ama. Hallelujah. Anyị bụ ndị old students of Mata Amabili Secondary School Umuoji. We are representing the school. Aṅụrị bụ ofu onye n'ime anyị. Ọ bụ ofu onye n'ime anyị. Oraukwu nwere mmadụ. Anyị na-ekele unu niile, na-asị unu ndo. Ọnwụ Azubuike bụ ọnwụ mwute. It's just a vibrant young man. Ọ bụrụ ma ọnwụ erughị ya, mana ọ bụ ka o si wee masị Chineke. Anyị na-asị ndị be mmụọ kwere ndolu, na-asị Oraukwu niile ndolu. Ọzọ emezi na anyị ga-adị ndụ ka anyị kwụ ụmụ anyị, zụọ ụmụ anyị, ma rikwa aka ụmụ anyị. Etu a ka akwụkwọ nsọ si wee kwu ya. Mana njọ na ife dị n'ụwa bịa mebisia ife niile. Ọ dịka anyị asị na ọnwụ erika, ọnwụ is too much. Ọ bụghịzi ife akụ ụjọ dị be nke ọ na-aya. Ofu ọnụ eji asị na isi na-awụ ya asị na ọnwụ. It's very unfortunate that na ife ọnwụ kịta is too much and anyị ama akọwa ọnwụ. Mana ofu ife bụ ife m chọrọ ka anyị ghọta. Naanị ezi omume anyị, naanị kwụba atọ, ịkwụba aka ọtọ, mee ihe Chineke na-achọ. Ịma na ọnwa ma na-atụzi anyị egwu, maka na ọ nwere onye nwụrụ mara ebe ọ tọrọ. Ofu abụ na-asị, "Mee mụ ka m mara, mee mụ ka m mara n'ihe nke ụwa na-agafe." Naanị ezi omume anyị mere n'ụwa bụ ihe a ga-eji wee cheta anyị. Naanị mkpụrụ anyị kụrụ bụ ihe a ga-eji wee cheta anyị. Ọ bụrụ na ị ka na-awagharị na mmehie, ana m agwa gị n'ụbọchị taa, chighata azụ n'oge adịrọzi. Ọnwụ si n'eluigwe na-asị, "Ilezigo onwe gị anya." Olu si n'eluigwe na-asị, "Ilezigo onwe gị anya." Onye ọbụla gaza ajụjụ onwe ya. Mụ onwe m gaza ajụjụ onwe m. Nwanne m, ilezigo. Nye ezumike ebebe gị, Onyenwe anyị. Nye ezumike ebebe gị, Onyenwe anyị. Nye ezumike ebebe gị, Onyenwe anyị. Otito dịrị Jesu. In Jesus' name. A righteous God, we just thank you because you are God. We give you all the praise, for there is no one like you. Father, thank you for this gathering. You are aware of it. Ị maara maka ụbọchị ọgbakọ ụbọchị taa. Daalụ maka ndụ nwanne anyị nwoke Azụbụike biri n'ụwa. Ndụ niile o biri, ịma maka ya. Ka o metara, ịma maka ya. Ka ọ na-emetaghị, ịma maka ya. Mana otu ihe ka anyị na-ayọ. Otu ihe ahụ were anyị anya na ịbụ Chukwu obi ebere. Ya mere iji sị ka anyị kpọọ gị na mgbe mkpa na ị ga-aza. In the time of trouble, you will answer us. Father, we gather this afternoon. Ihe i mere dị gị mma. Anyị agaghị ajụ gị ajụjụ. John chapter 16. Na ọ bụrụ na anyị kwe ma jidesie gị ike, na ị ga-ezidatara anyị onye nkasi obi bụ Mmụọ Nsọ. Anyị anyị ka anyị na-ayọ n'isi ya, Jehova. Ọ gbajuru di nwaanyị isi mfe. Onye mmadụ o si anụ ụmụ ya, ọnụ nwaanyị alụ di ya. Anyị si gị ka ị gbadata n'ozuzu oke. Bịa ka sie nwanne anyị nwaanyị mkpebi a obi na ụmụ ya. Jizọs. Na-agbalị n'olili ozu a, Jehova kpuchie ezinụlọ ya. Onye nwe anyị sị na ụbọchị ahụ adịghị nwanne anyị nwaanyị Chukwu na ndị si na aja agaghị ahụ ha. Onye nwe anyị, ka ha rapụ ndị na-ebu nsogbu na-abịabata, Chukwu agaghị atọ ha n'ala. Onye nwe anyị, ka ha na ndị ga-abịa imegide Chukwu, ọ ga-ahụ ụzọ ọzọ ha ga-esi megide ma ha n'iyi. Anyị na-asị gị, Jehova, dịka ha na-as far as ha na-azụ ụkwụ n'ala, ala ga-ebuli megide ha. Onye nwe anyị, ụbọchị ahụ ị ga-egosi onwe gị n'egbochi, ị ga-enye ha ala akọrọ. Mmiri ozuzo agaghị ezozo gwuo ha, anwụ agaghị achakwanụ chagbuo. Onye nwe anyị, anyị sị gị, Jehova, ị ga-eme ihe ị ga-eburu chi. Kpuchie anyị dịka anyị na-ana n'ụbọchị taa. O nwere ụzọ anyị si gaa, Jehova ga-erube isi. Ọ dịghị onye ga-akpọ ukwu na nkume ọbụla ka onye iro tọrọ n'ụzọ. Onye nwe anyị, gwa ya anyị nara otuto. Ka a sọpụrụ onye Jehova nke ụzọ dị ndị agha. Daalụ Chukwu n'ihi na ịbụchi. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye otu anyị hapụrụ ihe mba onye naanị ya siri ọrụ. Biko, tupu ka anyị ghọta onye Ekpere ya maka ezumike nke ya. Ana m ayọ ka unu nwee ndidi, maka na o nweghị ihe mmadụ nwere ike ime. Onye Chukwu kpọ, ọkpọgbu ya. Ekpere niile ekpere ebe a mgbe e bidoro ụka ebe a, anọ bụcha ife niile e kwuru maka ekpere n'ụzọ ma ọ n'ebe eje ka ihe olu unu ga-etinye n'ọnụ, ka Chineke kpọbaa ya n'aha Jizọs. Daalụ sọ n'okwu nke ị gwara ya. Planning chairman association ebe onye otu anyị Chief Paul. Biko, anyị na-anya ụlọ ụlọ Mbọsị asụ iko anyị bụ ndị ọ dịrị mma at a point mgbe ọ dị mmadụ ego wee na-ajụ ya nwaanyị na ndị ezigbo mmadụ anaghị akọ akọ ma ọ bụ na emezi ajụ ya ka mmadụ wee nwee ike ịrụ ọrụ ebi anyị nọ azụ jiri ya mgbe ọ bụla nsị aka ya esitere ka ọ bụla ego were ego ya nsị na na-akụ ego na-adị ego ego onye na-akara ọbụla ọ bụghị onye na-adịkwa ndị na-akwado akwụkwọ anyị gbagara na mbụ for the president, the so-called big boys otu ọba anyị gwa ọsọ na-eme the vulnerability mana four times asụsụ ike ọkpọ na phone ese ndị ọsụ nke abịa ka nyere m aka ọsọ anyị na-ewepụ ọsọ anyị na mana four times ọsọ anyị gbara ebe ọ na nwunye nọ na field o kwuru ndị e ji ere nkụtụ ozi nwere amaghị m esi okwu asụsụ ka ndị mmadụ ọ na-akpọrọ mmadụ ọkụ ọ na-amaghị na nnukwu ọbụla kpọrọ mmadụ ọkụ. As a person, o nwebere ihe m na ya jikọ ọgbụgba ya ọnụ. Last 50 years, ndị chairman eze na ntọ na ọwụ na onwe enweghị ego etitiri ịkpa ike na fon. Agwa ya ọzọ si a na-ewe otu ọtí ní ẹgbẹ́ kò sí àmì náà fún ẹgbẹ́ àwọn ọmọdé àwọn. Last for 6 years until o sí ẹ, he was there for me as a president. Last 2 years, 2020, 18 five father, 2021, 85 ọ̀rọ̀ tó tẹ̀lé àpẹẹrẹ kó kà fún ẹgbẹ́ tẹ̀lé. Yóò máa lè kẹ́lẹ́ wọn ní wọ́n ní wọ́n ní wọn ní láti ẹ̀ náà kẹ́ ẹ̀ tó ń ta bọ̀. Ebi ìṣúté láti aya ẹ̀kọ́tà yẹn kẹ́ ọtí ní ẹgbẹ́ ẹ̀kọ́ yẹn tí ọmọ tó náà tó mẹ́ta àti ẹ̀mọ́ ẹgbẹ́ 500 ẹgbẹ́ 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 ọba tó wò pété ìdẹ́ ẹ̀mọ́ ndị bá náà sẹ́ ya ẹsẹ̀ ìdí ó bèrè ọsẹ náà ẹ̀ náà ẹ̀ ihe ọmọ ọ̀rẹ́ ẹ̀ ẹ̀ ọkọ̀ ìkẹ́ náà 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 ẹ̀ ihe anyị na-ekwu ihe na Africa, but the legacy is left behind in Africa. Ndị asụsụ ụlọ na sisa pro ndị mmadụ abụghị ma ndị elu ugwu ka ihe na only God says that onwe ya mmadụ ndị oge n'onwe anyị nwere na ndụkọ. If there is anything we can do during and after the burial, feel free to call on us. Anyị na-ere ọfụma, anyị na-ere na mmadụ nsogbu ebe ndị na-eso anyị abịa ihe atụrụ kwuru nọ like the last year. But Chineke were ezigbo ya azụike na our midst. Finally, tata ugbo onye aka stop procrastinating ihe eme echi. O nwere ihe eme nwanne mee taa. Ibugo obi ndị nwa ọbụla ihe ndị ọbụla ọbụla tata ewere. Ọ bụrụ na azụike na-egbu oge na ndụ ya 51 days, ntabati oge anachi mana nke ọbụla kpọrọ ya ọzọ ekele ịchọrọ ihe obere onye ụzọ on in the time of person is. So ka anyị zụrụ mmasị ike gosi ya ebe ọbụla dị onwe ihe mmadụ ga-eme tata, maka onye emere onwe, maka onye emere ụmụnne ya bido tata tata ka bụ because na amaghị onye ahụ echi ọ mụ na ya na ọgbọ anyị na-ekwu okwu azụmike tata. Azụmike ọnwụ ya so na ọnwụ ise ego na ndụ maka akọ na ekpere na mmadụ mma na ha na ha agaghị nka ọnwụ azụmike mbọsị nke nke ọbọsị ekwurie. I felt very bad. Why azụmike? Because of what he stood for. Anyị na oge a na-ekwu anyị nwa ọbụla dị onye nwee nwa aka ndụ ya ọma ndụ ya sisa kwuru ikpeazụ chọrọ okwu nta. Only God can save. One with God is majority. Oto education. Daalụ. Igwe eze na-akpọta obodo ọkụ na-elu igwe na-asọ ọbụ ọsọ ewu ewu n'izu na nsere n'ọkpọrọ azụike ahụ so n'aka na-eweta akụ ụgwọ. Weta akụ ụgwọ na akụ ụgwọ aka mere akụ ụgwọ oge akụkọ azụike ma ọ bụ agaba mgbe e nwere na iwu aka iwu aka so na iwu and ọrụ aka anyị anyị biko anyị na-emere okwu na anyị na-emere okwu na ndị nwe anyị ụlọ. Thank you. Onye isi anyị kpọrọ. So anyị wee sị ka anyị bịa, ka anyị ma. Biko, gịnị ka ị ga-agwa ha? Gekwanụ ntị o, si ndo. Nke a bụ Nkiru Ọmatue, ọ sị na ya na Eugeria bụ ezigbo ọyị. Gịnị ka ị ga-agwa ya? Nke a bụ 1000, Mrs. Amaka Okafor. Pastọ Dibịa, ọ sị na ya na Eugeria ka na-achọ efe. Gịnị ka ị ga-agwa ya? 2000, 3000 ahụ Mrs. Uju Asiegbu. Ọ sị na Azụbụike bụ nwanne ya nwoke. Gịnị ka ị ga-agwa ya? Mrs. Chiamaka Okoejiofor. Ọ sị na Eugeria bụ nwa ya nwaanyị. Na ha na Azụbụike na-adị na mma. Ọ gịnị ka ị ga-agwa ya? Biko, ka anyị na-anya n'iru anyị, ihe na-edọ mba eme bụ ndị be Mọkwe. Mọkwe family na-eze ndada. Ndị be Mọkwe family, Obi eze ọkụ na-eze ndada, ha ji a-support, akara niile akara mba eme. Ihe ha ji a-support onye otu anyị na-efu pati Mọkwe. Ọ na-adịkwa ka anyị esekotara nụ. Anyị esekotego. Brother Ebiakọ, Brother Ebiakọ, ikpere anyị ekpere mmechi, ekpere mmechi, ikpere anyị ekpere ihe niile a nọ n'ihu anyị. Ọ ga-adị otu a, Baba, ebe ọ masịrị gị ga-adị. Onye na-abịa ọzọ, ka anyị stand up, stand up. Chukwu, nwanne otu onye, nọ ga-adị otu a, ga-adị ebe ọ masịrị gị ga-adị. Inwe esi ee, ebe ọ masịrị gị na ọ ga-adị otu a dadị. Chukwu, nwanne otu onye, ebe ọ masịrị gị na ọ ga-adị otu a dadị, ebe ọ masịrị gị na ọ ga-adị. Chukwu ọma, anyị na-enye gị ekele n'ihi na isi anyị ihe niile a ga na-enye gị ekele ebe ọ masịrị gị. Chineke, n'oge dị otu a, dịka nwanne nwoke Azụbụike, a na-asị gị nara ekele n'ebe o juru oke n'aha Jizọs. Anyị ekele gị n'ebe ọ pụrụ iche n'ihi n'ime ka anyị gbakọọ banye n'udo ikpeazụ dịka onye anyị na-ebiri Lagos. Nna anyị nke eluigwe, iduru anyị ebe a n'udo. Anyị nwekwara okwukwe ị ga-edebe anyị n'udo n'ebe anyị bịara ije n'aha Jizọs. Anyị enyefee ọbụna akwamozu ori nwoke n'aka ebe nsọ gị, ezinụlọ ya, ndị ọ hapụrụ, ụmụnne ya, ikwu na ibe, enyi na ndị ọrụ na ndị ọrụ ukwu na ndị agbata obi, ndị ọrụ na ndị ọbịa. Onye nwe anyị Chineke, ka ebe onye kasị obi nye mmadụ niile n'aha Jizọs. Ewezụga gị, Chineke, ọ dịghị anyị nwere ike ime. Ọ bụrụ na akwamozu anyị na-etiri ndị abịa nsọ gị, onye nwe anyị, a ga-edu n'obodo ihe niile a ga-eme ebe a ga-aga nke ọma n'aha Jizọs. Dịka anyị na-emepụta ebe niile anyị nọ n'ebe ahịa dị iche iche n'ebe anyị si bịa, itere anyị n'udo, ị ga-edebe anyị n'udo. Onye nwe anyị, n'ime niile anyị ga na-ele ekele. Anyị ekwubi okwu si na ọnwụ mberede agaghị abụ nke anyị ma ọ dị n'aha Jizọs. Ekele dịrị Chukwu ọma n'ihi na eze omume na-aga anyị nwere ebe anyị nọ na Jizọs Kraịst onye nwe anyị. Tinyere nke a, mee ihe anyị ga-eri eri na ihe anyị ga-akụ ọrụ ka anyị ga-eji maka ebe nsọ gị na-asị kwee ka anyị nye ya ka ọ dị anyị mma n'arụ n'ime ihe niile anyị ga-eji otuto baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Praise the Lord. Daalụ sọ, Brother Ebiakọ, ikpe nke ole. Biko, ndị na-asị Azụbụike Mọkwe, ndị na-asị Azụbụike Mọkwe, ha sị na ha bụ ogene bụrụ egwu. Anyị nabatara unu, mana nọrọnụ na na mbara ezi, nọrọnụ na mbara ezi wee mebe ụna. Ndị na-asị Azụbụike Mọkwe. Igbo.